Ka m gwara m igbu oge ọnụ. Ịhụ na oge na nọ n'ime ya ugbu ene. Gbara betrayal ọsọ. Run away from betrayal. Gbara betrayal ọsọ. Gbara imegide mmadụ ọsọ. Ịnụ ngalụ ugbu ene iwu a businessman, a businesswoman. Before gị na mmadụ akpa business wụ ego banyere ya, mana ọwụ ha akaụntụ nwa ka ga-eji enweta ego. Be very very careful. Saa anya ṅụ mmiri. Mara onye ahụ gị na-eme business mara oyi ala. Dị sure otu ego ga-esi apụta. Be fully involved. Agakwala n'ụlọ gị relax ya. N'ihi na ha nọ na-awụ jakpa season. Kọntrị adịzighị mma. Ka mmadụ hapụ iwere ego business gị na abụọ mejiri akwụkwọ gashi ike. Ọ ya ewere gbara flight ticket gashi ike. Meghe anya ṅụ. Echefukwele. Ihe ọbụla wụ betrayal etila aka n'ime. Ụmụnne m tụledele n'okwu n'ugbo ene. Otu nwoke amara na mgburu ebela ibi. A very strong man. Nice. Or a good person. Ọ na-enye nsogbu. Mana ị ga-egbu n'igwe ya ga-ela. Ọ wụ onye Anambra. Ị ga-egbu n'igwe ya anyhow. Ọ ga-emegide ṅụ mana emegidekwele. Because of integrity nwoke na nwere. Mmadụ ewetara ya business. Yes, okay. Na ya ma onye na-eme business a. Ka ya kpọọ the person. Akpọta ha atọ ma ị gaa na table. Hey, discuss on this particular business. Yes, so how long ka business a ga-eme? Asị business a na a ga-emere ya na-aga. According to onye wetere business, na a ga-emere ya na-aga. Na ọwụhụ this one time supply. No business, always steady something. Once in a month. Mgbe ọbụla eji ekpọ need a supply ya. Akpa enwe agreement. Selekwe ihe a ga na-etigere this man. Onye ke wu details ya ka submit na company. Eji aha ya napụta LPO. Onye company maara, direct contact man to the company. Then onye this man kpọtara onye na-supply this business. Onye ha abụọ emecha. The man sị ngwa ha ga-amen. Ke ya aha nwoke ya na ha tikwere ya ke ya. Etire ya ke ya court ke ya. Emeke mbụ wetere this man court ke ya. Business aga successfully. Company akwụọkwa n'ụgwọ. Ya ewere ego this man nye. Ewere ke onye ka ebu onye butere ha nye. Onye ọbụla ewere ke ya. Ọ ya ka this man nọ. 1 month aga, 2 months aga, 3 months aga. Ọ na-anụzikwe nkụtụ business a. Enwezi ihe gbasara business ọ na-anụ nkụtụ ya. Ọnụ ya efilie na ya ewepụcha obi gawara onwe mekoro ka erọrọ ya. Ọ nọzi one day. Ke nọ ntara ọ gara ga kpụta. Abịa meetie ya. With mmadụ abụọ na atọ. Na ofu police officer nọ na mufti. Na-agwa that na onye o mere introduce. Onye o mere this man introduce. Ya na-eme business. Na-achọga the person achọga. Na business emere na company akwụọla ụgwọ. Na ahụgazi the person na-epikizi call ya. And ihe a bịara ka onye ha any information o nwere on him. N'ihi na ọ ya na ya abụọ ma. Ya nwa ka ewetere business. O wetere business na ha ma onwe ha. Na ka enwe ike chọwa ya. Ga-ebute ka ọ bịa kwụọ onye nke ụgwọ. Ọ sị ya sị na business ahụ ka na-eme ya. Yes. How long ka na-emere na the business? Yes, business na-emege every month. Yes, since ahụ getting to over 8 months na ya na-anụgazi gbasara the business. Na aka na aga on. Yes. This man ajụwa this other guy ọ kpọtara. So lekwe ihe ọnụ ngalụ ugbu emege. Na ka ha nọ na tebụl ya kpa. Na ọ gara ọfụma ka ọ gaghị ọfụma. Ya sị ọ gara ọfụma. O were ke enye eke onye ka ewere ke. Ha abụọ shizi n'azụ na ga-emezi this business. Kpachapụzie this man. Ke nọ ntara ha na-etigire itiziri ya na. Ha na-aga emere nwegezi business kemgbe 8 months.
this man ama okpokwanụ ha ọjọọ ha o feel that na ọwụ na ọgaga ha nwa agreement ya na ha bụ nwa ụmụnne m ka akọchara ihe niile akọcha gbachara ndụ niile agbarawo na ihe ha jiri bịawa ije ahụ wụ na ka this man were influence ya na ihe niile ka enwe ike o duga ha n'ụlọ this man amarọta eshi agbata ego ahụ n'ihi na the young man akpọla from ala bekee kpọ ya from ala bekee na actually na akwụọla ụgwọ ahụ na ya dị sorry na ya sụkwatacha na ya ga-esendịrị ya ego ya na company ahụ ya nwetara information na ofe oduge na ya gaa n'ihu supply ya na ego ahụ aga-apụta company ga-ebuka aha ala na ya biko na ọ wezokwa akwụọla ụgwọ na ya ejighị ego ya wụ na ya sị ha na ya ga-akwụghachi ya na mana ya ga na-eji nwayọ na-akwụ ya the money ma ọ na ya sụkwata ebe ya nọ o ji international number kpọ ya edo ya na ọnụ na Nigeria ọwala ọjakpala wute ego this man ego ji emege business ego ji akwarịka aka ya echetazie na enwere onye kpọrọ ya bịa for this business ụmụnne m asụ nwoke nwere keke ibe ya agwawa ha si nna ya sị na ọhụrụ that young man bịara ebe a wetara that business na ya abụọ shi n'ofu obodo and the reason o ji wetara business ahụ ọ ma ya ọfụma na ya amaghị onye ha abụọ onye nke convinced ibe ya ịkpachapụ ya mana ọ bụrụ na ya na in that business agagote eshiri kpọ ya na that young man agaghị ele anya n'ihu were that money maiga plan gawala bekee na a ga-ebulata ozu ya in the next 21 days na ọ maara ya ọfụma na ya awụghị onye chọọchị ya na-ekpe chọọchị na ya kwuru eziokwu mana ya amahụ mgbe azika onye ikele ji kwuo sị no wonder o jiri sị ka ya na ya abụọ mewe this thing na ego a na-enye this man na-enwe ka o tiri enwe ka o wepụrụ na ego a na-enye na ọ dịghị ihe na ọkwa ya nwa bịa propose that na eweta ya akpọzi na ya hapụga ebe ha abụọ ji nọmba ya so ya proposuru ọwụ ya proposuru the most important thing na ọmụnwa kpọrọ m for this business gwa gị mara nke ruru ego business na ahịa ihe ruru gị tige ọ na-ama agree so okay after 18 lekwa ihe unu ga na-enye m ga na-eji afọ ụtọ nwa nwoke ụzọ ọ na-agba akwepeze kpachapụ ugbu a na o werezela ego ngọgba ị bịara ugbu a na adị m like anụmụmụ amamoto unu shi meta particular business unu ya sị mba ya na-arịọzi this man na obiko werezi ọnụṅụ kpọọ the man ka o welata o send the money n'ihi na nwe ha wee ego nwoke mmadụ gbajiri o ji emege business the man si enweghị ike ime ya na ya agaghị eme na the business wetara ebe a na emere ya aga ya ekereke ya onye ka ekereke ha eshizi na asị na-emerezi because no fedra ọ na-akwụrụ ụgwọ ahụ ugbu mma kpakọwala onwe ya ọnụ ije na that court ya na ya abụọ shiara for 8 months na ha were na o zuru ha na ebe ha kpachapụrụ ya na ya enweghị ike iti ige ọnụ na ya wee traditional man na that young man ma onye awụ ma ihe nwere ike ime na ọ ga-ele anya n'ihu were that money wa na nne ya agboo ya agbo na ọwa ọmụmụ ka a mụrụ ya ọ ga-eme mana ihe mgbe e bidoro the day ọ convinced akpachapụ ya ha abụọ na-eriri wegezi enweghị business ya na adịghị ha etigeghị ya mgbe ha ma otu echiri mee na otu ha chiri ga na ha sọtụrụ onwe ha biko shi n'ụlọ ịpụ ụmụnne m ebe okwu nọ na season 9 nọ n'ime ọwụhụ enwe onye na-aga emegideli enwere onye na-aga atali taa na-ese ịkpala mkpụrụ aka na-esi nwere enwe onye na-aga atali gị na mmadụ nwe agreement especially business keep to it gbara bitere ya lọsọ gị ma agreement ị nwere with anybody keep to it gị ma agreement gị na mmadụ nwere donwe agreement ụta unu shikwuo ya wuru otu o shedere ị bịaghala ka i bitere n'oge kele nọ n'ime ya ugbu a kama ọ na-ahụ kama anaghị eteju ọnụ ọ na-emezikwa makeup oke akpa ya ọ nọ na ọkwụ mgbe niile ivisit onye iko ya juru gị na mmadụ na-eme ihe ego na dị very very careful n'ihi na ụta ka onye ọbụla ji akpa enwere onye ego ga-abanye n'aka ya wee ikiri nwa aka mpa kpachapụ anya mara nke ị na-eme kwụrụ n'eziokwu ụmụnne m ọhịa m si maba gbutere ọnụ ma jụkwa na aṅụ si ewuru nwoke na ugbu ene
ole ihe ị ga-eme. Ị ga-aga n'ihu kpọwa onye ka ahụ bịa threaten na weta ego onye a bịa nye onye a. Ị wụrụ this man, ị wụrụ this chief, ị ga-akpọ phone a, ị ga-akpọ call bịa kpọọ. Kpachapụ anya. Ọ wụghị ịkpa ekete, ọ wụ ibuli ekete na ihe dori n'ime. Ngọ ha na m nọ na m si ebe gbotere ya ọnụ. Udo dịrị ọnụ.